Telero sana. Essentially replace a heartbreak. Huh? Ime nwere m heart now, so. It's an Gwegwegwe here. Or am I here mad he break heart mad? No, actually mean you part of my heart so that You went here in work. at all. Look at the phone now, like a lazo. Okay, so I am part of your heart. I Jibianga Boromana. I Jibianga Boromana. I Jibianga, what's that? Ibe de gata, ma ke shako fo boge pen de ada no nyere. Ele kwani ihe party bianga binye part of your heart. Eh? Adodala me. E data le agre. Chani makwa nike wo gre. Ele chani itiri n'ukwu gị. Cheka ide polo. Ele chani no gị n'ukwu, ele ihe gbere n'ukwu gị. Enweghị no n'ukwu, n'ụgwa chen kwa. Tonu kodi aso. Say better replace a heartbreak Nwere. Yes. I can make you feel good. I can replace her. Okay, how? Explain what you replace here. What can you do for me? What I can do for you? I will love and cherish you. I'll make you to forget her easily. You can make me forget her easily. What again? I got one me here now, Bishop. Ele hicho kam name. Ahụ na ebere nga iwere arụ ọwụ anaghị ebie gbara public Chineke gbakwa ọkụ ma dị. Good afternoon. Enwere m heartbreak, achọga m lady get replace onye break heart. Are you ready? M ga-agụrụ gị egwu. I'm not joking here. If you're joking here, you get out of this place. Black or Biraga better conscience. Nsị ga-agụrụ gị egwu now. Enwere m heartbreak, achọga m lady get replace onye break heart. Are you ready? Yes. I'm not joking. I'm not joking. Ega adabata bụ tamde. Yes. Ịdịghị njọ now. Ịdịghị njọ. Agwa ọjọọ m kwanu. Ị ga-anabata ya. O teela agwa ọjọọ gị na ụkwa n'ụwa agwa ọjọọ. I master line. Ewe phone na la gebili ọtọkọ ele azụ. Tono. Were reverse it. Le mana na phone. Ike ikwere n'ike agidi elo ya metere ya aka last. Ike ikwere n'ike agidi jollof ya metere ya aka last. Osket yi. Okay. Third also the camera. Jide camera, whatever camera again. That will 26 years. Let him love for me. Sir? Let him love for me. Ihe m ji like ya gị na ị na-ekwu okwu too much. Gị n'ọzọ.
You know, and ọ na-atọ m ọchị. Ewekwala iwe na m chịrị ọchị o, but ị na-ekwu okwu ọ na-atọ m ọchị. Eleghị ichi okwu gị ji bụrụ ichikọrọ okwu iji enwere okwu mgbawa Ị na-ekwu okwu ọ na-atọ m ọchị o, like otu ị na-esi ekwu okwu na-atọ m ọchị. Eleghị iji nwee mgbawa okwu eleghị iji nwee mgbawa okwu n'azụ okwu gị. N'otu ị na-esi akọrekt ndị mmadụ. Otu ihe mere Ma ha mee ihe ọjọọ, otu ntị achịghị ọchị na-aga gwa m na ị chọghị ụdị ọchị. So otu ị na-esekwu ya na-atọchakwa ọchị again. Ewela iwe biko. Eleghị iji nwee mgbawara okwu. Mgbawara ụkwụ. Enwe m mgbawara ụkwụ. Mba o, abụ m onye Awụsa. Enwe m mgbawara ụkwụ, onye Awụsa nwụrụ. Cheki azụ ụkwụ gị, azụ chikọrọ ụkwụ gị, ị nwere mgbawara ụkwụ nga. Mba o, enwe m mgbawara ụkwụ. Bishop, enwe m mgbawara ụkwụ. Kebish na watch. Awụ onye Awụsa. Kebish na watch. Naked o. Okay. 26 years ago, I got cost some expenses, so they possible now. Babara megu mama mi megu aba first. The way camera na get bara megu. Bia. I want them heartbreak, and after my lady get replaced a heartbreak. It interested. Wow. I like this in Badramunjo. I like this in Badramunjo. Mba. Then I like this in Ba. I like this in Ba. We let it. I like this in Ba. Because chop trouble again. Otele Rosanna. It's all trouble. I'll make trouble maker. I'll make trouble maker. Mba. Then I let him by a short trouble. He's a corner too much. Nja kono. Money like him. Like it, only nako, on a touch. Then can him and tell you replace a heartbreak hole. And when? And when? The way phone Lazo. The way phone Lazo. The way phone Laramazo. That for left. I'm 22. Yes, sir? 22. Well, la charge off man. There's a camera off man. Tonazo. Hello, yeah, what that boy eat repeat in a room. I don't know. Oh, yeah, what that man eat repeat again. Huh? One name. One leg walker. By a lazo. I have a way well. Bishop, good afternoon. He will be out. He will be out. You see? He will be out. Good afternoon. Carries in Egypt. Make it. Carries in Egypt. Interview, no, now. It's a mega interview. It is ready that nature eludes. Nature can make interview. You show me mental because I'm not happy. I just want to be on my own. You understand? I just want to ease off my spirit. It can make interview. And it is ready. Nature is settled down. Nature eludes. Okay, that nigga can get me interview now. Okay. Because Otele Ndi Mma. If I have a takushes, I will block you. If I have a takushes, if you are taking me for my block, okay. The way phone Sorry, is that be lot of girls. Okay, I'm going. Can't go ahead.
Ida fole. Add in 32. Huh? 32. The way phone na la get loud. It's like you with a phone. Turn up. Mpaga ka dị ndụ. Mpaga dị ndụ bụ ya. Okay, mpaga dị ndụ. Okay, eweliwe turn up. Where azụ bịa, where reverse bịa. Lewe n'anya front. Lewe n'anya front. Gato front. Ya were phone again. Oh, Bishop. Thank you. Aha gị. I'm Chimerie. Huh? Chimerie onye. Chikere. Ịdị afọ ole Chimerie Chikere? I think I did 32 years. No. Iji ụmụ ole? Amụbe nwa o. Gịnị ka ị na-arụ? Civil servant. N'ebe? University of Port Harcourt Teaching Hospital. Pagị na mma gị ha dị ndụ. I do handle. Onye ebe? Yes, sir. Imo State. Ikeduru. Ebe na Ikeduru. Ụzọ Agba. Ebe na Ụzọ Agba. Umeme. O nwere mgbe ị gbara akwụla? Mba o Chineke fọfọ. Kana gị na. Ị na-eme omenala ka ị na-ekpe ụka? Amụ onye ụka. Ị ma nri echi? Ọfụma na. Ụmụ nwoke ole tarala gị? Bishop, aga m agụtafu. Ị ga-agụtafu? Ha? Bishop, arịka 5 max. Mele kamera down mbụ gị na nwoke lọvụrụ ịhụrụ n'anya gị were otele gị na-eji ya na WhatsApp. Mba. Olo. Isela onwe gị pichọ nga ịgba ọtọ sendera nwoke. Olo. Iji anyụ ma ha tamaghị. Ọfụma nụ na. Ị ga-enyele mkpu ị na-eti. Baby, I'm coming. Baby, I'm coming. Ka otu a ka isi eti. Genotype gị. Genotype. Oh, AA no. Blood group gị. O plus. Oya kpọọ your phone number. 080. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. Get just know what ya taku shares again for what?
Subscribe all for this phone number. 080 79 10 9955. Congrats.